n'isi dozi ka mbụ pụta iri na ebono so ọ kpọrọ m si mmadụ ama ka m bịara ịgbara ndị ebe ka ụmụ atụrụ hụrụ ụzọ anyị amataghịzi ndị a ịbụ so ama na-agba bidoro na ye 2000 ka m bịara gbuoro ndị Igbo opi ike ahụ n'ugwu nsọ ndị ọzọ gbaa ebe ma ndị redio ndị Igbo niile ewere igwe oke osisi n'obodo Oburu na ọkụ ọ bụ igwe ndị obodo Oburu ọ na-eme program akpọrọ nke bụ eziokwu n'oge ndị Igbo ESBS ọ gbakwuru na program ahụ mechere ọrụ MC na agbamnkwụ Y 2000 opi ike na-ada n'ugwu nsọ ndị ogene chiri ebe studio were akụọ egwu ha kere kemgbe ya 2000 na-etu m efa ndị maara ogene ahụ dị original track mara before ndị ogene niile wee kowe opi ike na-adakwa n'ugwu nsọ ndị Igbo so ọ bụ gị 2000 ahụ ka ụwa mere ntagharị ụwa ka na-ahụ ekita si na gene dị n'ụwa o shiftiri from the spiritual realm ebe o shiftiri bụ ka o chewe ihe ka ọhụ ahụ nata ka Igbo ọgbụgba ndụ ahụ nata n'ebe o si bido so from that m ga-ebido kọwara unu ndị bụ ndị Igbo ndị gboo ndị mbụ na ndị egede n'ọdụ ka anyị amataghịzi ndị anyị bụ anyị ghọọ ikiri kparụ n'ama na-achọzi aga m ibe adị mmanụ na adị mma na ege ndị Igbo bụ ndị mbụ na ndị egede ahụ ndị ahụ nna nna anyị ha bụ ndị ha na Chineke bụ Chukwu Okike a na-akpọ God of Creation gbawara ndụ with nature ha na nature ọ bụ ebe ndụ asha na anụ ụzọ na anụ nwa na onwe m na-ezi n'ozi a bụ wọk na anụ ezi na anụ ụzọ na anụ eji bịakwa eja ka anyị na-achụrụ Chukwu a na-achụrụ ya from nature anyị mara usoro ahụ kpataghị ọnụ nji agwa unu kemgbe na ọ bụ efe anyị bụ na history anyị bụ ihe ahụ edere n'akwụkwọ nsọ anyị na-agụ mana ọ sị na onu bụ onu Ịsọ onu bụ onu Jekọb mana eji mbụrụ eje Ịsọ so ndị Igbo ka a gbawara Chineke gbawara nna nna anyị ha ndụ wite aka na ana bụ dịka tata bụ orie bụ mmiri ahọba ana nkwọ bụ ikuku eke bụ ọkụ mụa bụ Okeke wa mụrụ bụ anyị ji agụcha ya n'efa wa mụrụ ụbọchị eke bụ Okeke ọkụ mụa bụ Okeke so ọ sị na onye gọzie anyị ihe na-anọ aha agọzie ya onye kwudo anyị ihe na-anọ aha ekwudo ya then ihe o ji gbawakwa anyị ndị ahụ nkume a na obu bụ ọlta izizi a na-egwu iri mgbe i zuru oke na nwoke ị chọrọ iwe famili chọta nwanyị ọ bụ ihe na-abụba ama amasị amasị o ji gbawa anyị ndị ahụ bụ ọbara mgbe ọmụmụ ọ bụ ebe ama amasị amasị na mgbe ọnwụ so ọchị anyị adulteration eji na-ekwe nwunye mmadụ ya bụ mmeri ọbara maka ọ na-esi na ọbara amara anyị ọ na-esi na egbere eme ihe niile dị si na egbere aga then nke ọnwụ bụ na ọ sịrị mmadụ ata akwa ọbara mmadụ nke ọbụla tarpam na-aga anụ na-ajụ asị ọ dị ka poison mana anyịwa bụ ndị e nyere ọfanaka ahụ chefere ihe a niile so onye ọbụla zuru oke na nwoke ndị bụ kochi bụ nne na nna na-anata ọhụọ agbamndụ ahụ eji eme ihe oche ọdọ ọhụụ eji renew the face of the earth eji ata mkpụrụ osisi ashịrị anyị atakwa na gadin a ka i were mụtawa ụmụ ahụ ọ sịghị na nna bụwa nwa bụ nna so nne na nna ga-ekochi ụmụ ha na udoro usoro ahụ natural ahụ edowere anyị bụ the natural covenant before ihe ịhụba ama agbamndụ mmeri ji wee mee tụrụ nke ihe na-ewuji kịta abụ gịnị ịlacha orenji ma ọcha na ọcha eji wee mụta Ishmael bụ agbụrụ ndị Arab bụ ihe ndị Arab ji zọ ndị anyị ugwu ndị ahụ na-ewepụ iwe ozi
When you are mammy had so ọ bụ ebe o ji bụrụ history anyị bụ edu na ebe akwụkwọ nsọ anyị dịka ndị atọrọ ini na-akọwarị ya anyị ihe a niile bụ anyị merichere wee soro gịnị eresha apịrị apị bụ antikraịst ahụ bụ ndị afta anyị zikpọrọ ruo anyị na ishmael to ndị arab ha mee gịnị ha wee gụọ ime adọpt present day Jerusalem ebe a ka mulish bịa opi ụgbọgụ eji gbawa afrịka ohu Igbo bụ ndị a na-enejere ya ọ bụ Igbo bụ ntọala eji bụ the offshoot of African bloodline niile so unu na-anụkwa ya bụrụ ịkọwacha ndị Igbo ahụ with agbamndụ original with nature maka human being bụ nature ọ jisi by their fruit we shall know them ọ bụ ndị Igbo bụ ihe na-eme na omenala bụ omenala niile dị na Old Testament ahụ before ihe agbamndụ mee ha chigha azụ so nke ndị Arab na-emekwe ha chi mụtara ya n'aka anyị then o mere na oge rukwe dịka oge n'ụwa yoke ha ahụ dịkwa anyị too heavy n'onu anyị ejituo ya ọ bụ ebe ọ na-akpọzi anyị oku through the symbol of Biafra iji baezo na Biafra ka nkọwara unu ọfụma ihe Biafra mean Biafra otu ahụ emuchi na-ejikwe bụ bịa Afrịka bụ spiritual name eduto na ọ bụ ndị Igbo bụ mba niile si abịa Afrịka ndị Igbo bụ mmiri ahụ ọ sị na ọ ga-eji na-eji ha gọzi mba niile so n'oge erukwe anyị hụkwa simbụl a anyị echeta na ọ bụ bụ gịnị simbụl ikike ahụ eji gbawa anyị ndụ awụ rising sun kpatara ihe wa bụ Chukwu Okike ji wee ghụọ iyi na-efe ya si na oles na gịnị n'abalị n'ehihie ọ gabigara na ha ada abịazi oge ahụ ha ji abịa na ọ bụ ebu na okwu ọnụ ya gbasara ndị nke ya bụ ụmụ Chineke anyị na-aza na simbụl ahụ ama bịa na mmezu n'oge ahụ ruo na ọ ga-echedo anyị ihu ka anyị ga-eji jikọọ ọnụ so rising sun bụ awụ bụ awụ Biafra bụ awụ anyị adịghị eme agitate anyị bịara anyị wabụ ọba anyị bụ that precious bride Biafra bụ the worst mistake the whole world made. So dịka ntọala ahụ si dị Chineke ji tọrọ anyị ntọala nature gosikwa anyị manifestoro onwe anyị through the father and son showing na ọ bụ so that na ụwa niile dị ka ndị kọtụrụ onwe ha from their father rebelled against their father. Ndị Afrịka ndị ọzọkwa dịka ndị rebelled against their father dịka ndị tribe ndị ọzọ anyị na ha nọ ndị Nigeria na-ene n'Igbo na-ama ha na ọ bụ ha bụ the root of their offshoot. Then the same way ka anyị wabụkwa ndị Igbo dịka ndị na-enere their father ọ bụghị na anyị dịka na ọ bụ ihe anyị bụ kpatara o jidere gị n'akwụkwọ when my people call Bible oge anyị ga-eche erikwe na-achite na ya ga-echete ihe ahụ kwere nature ebidokwere ọrụ ya na-eji anyị na egbere anyị mana anyị nọ na-ama were ọbara anyị owe anyị eyi onwe anyị egwu so n'ịga n'ihu kọwara unu ọhụma ebe anyị na-eje maka Biafra ka ndị Igbo wee mara solution ya bụ gịnị Biafra na odowere Biafra dị ode ndị ọ bụ ebe Igbo ọgbụgba ndụ ahụ ọ bụ ebe religion ahụ ị na-aga o dowere na disappointed time na ga-eji anyị wa wee mepee ndị kpere iche ya bụ ndị Afrịka ndị ọzọ niile nwanne ji amaghịzi nwanne ha ndị nke a na ndị nke a bụ Muslim ndị nke a bụ Christian anyị niile were ikpere egidebe anyị ncha niile ma Muslim mana Christian na-eme theory hafụ practical shi na gụna usoro omenala ahụ bụ nsọ ahụ na-edowe nsọ bụ Igbo na-eme bụ ihe dị in commune with nature bụ ihe nature na-anabata bụ nna m nke igwe na-anabata ọ bụ ebe na ụmụ anyị na-amụta kịta ụnụ ahụ ehu vidiyo na-aga Igbo ebe niile onye nke mma para anya fe ọsịnọjibe na-eze ego na-eyi mmadụ na ndụ ihe ọ m kụziere na-eyikwe mmadụ iwere kawa isi were emewe na ebilọngụ ya na-acha ọbara na-achaghị na ya
the moment ọbara ahụ tara pam ị na-sacrifice blood ahụ ọ sịrị na nature na-asọ nsọ of that moment ka ị mere gịnị akịchiri ụlọ gị na mmụọ. That is, you cannot have the permit ịbatakwa na garden of life na ana nke ndị dị ndụ maka Chineke bụ Chineke ndị dị ndụ na ọ bụ ndị ọbịa bụ ndị na-efesi condemnation. Ekụzighori ya ha ọ bụ ebe mba anyị na-agba ịbịa mma ka oge a ruru kịta through this symbol na Biafra. Ọ bụ ebe anyị mara ọkwa 30 Disemba n'ahọ niile anyị agbakọ n'ọnụ agbamndụ ka a na-akpọ ndị Igbo kịta. Agbamndụ ka anyị mara na ọbara onwe anyị bụ ọbara dị nsọ maka emewe agbamndụ ahụ nwoke na nwaanyị bụ chi na-egburu Igbo amata ndị anyị bụ na ọkwa anyị si n'aka chi na-egburu fere egburu so that na ama yere anyị n'aka the land given to our fathers for our inheritance na ọ ma echi echi na ndị iro ama narị ya anyị mana anyị nọrọ anụ enu abụghị na abụghị anyị nọ ka kịta. Ọ bụ ebu na ụmụ nworu nwanyị na-abịa erepụ ụmụ nwaanyị anyị na be anyị enweghị ọnụ na-ekwuzi. Ndị ahụ anyị che na anyị na-akwụbụ ihe a na-akpọ ha na mmụọ bụ achansi soik generation bụ ndị ahụ anyị na-ekwenye na ha na one Nigeria abịa deceive nwoke na nwaanyị be anyị abịa ha aka na ha na-eje represent na nkwenye ikwenyere ebe isi kwenye n'oru. Mgbe ọbụla ibiri aka na Nigeria ị na-ebi aka ka eje kwetere gị n'oru maka na as long as efe ahụ na efe a kpọrọ Nigeria na-eme exist were iyi ha ghịrị na under that oath of Egypt mgbe ha iji tụfuo oru nwanyị hega wee megị na agụ oyi na-aga agbazi Afrịka niile oru. Ọ bụ ebe o ji dụọrọ ha legal ndị Western world ji ada eti ya ọnụ kama ha na-evu weapon wee recruit all those ụmụ efulefu na-amaghị nna ha a na-eyuzu anyị eme Arabization na bai. Then ndị nke na-azọ ka oju ekpa na-eme exchange birthright ha bụ onye chuzuru as gọvanọ. Anyị nwa na owe anyị rakọlụ foundation anyị tinye n'aka maka priesthood ebe anyị na-anọ agodote nsọ n'obodo anyị bụ dịka oche igwe oche eze n'ala Igbo. A king is born n'ala Igbo, not made. Then that heritage I will write in a slave managers of the politicians. Imana ha turn go by to gangster paradise. Imari ha and the Fulani herdsmen name. Uta hash camp we hana lobara. Uta can the nature camp we under cult na robara. Ihe ni be name affect our foundation. Then I bekwa. How long can ha ga-egbuji our prophets while we stand aside and look? Ọ bụ ebe Bob Marley gụrụ anyị na-egwu n'ezie Maazị Nnamdi Kanu ọpụta bịa na redio Biafra tiere ha mkpu kemgbe 10 years ejichie na-eji ya ka ejigbuo ya. Igbo niile gba nkịtị a na-erepụ ụmụ nwaanyị anyị enweghị ya na-ekwu erepụta enweghị oshini. Gọvanọ anyị edi ihe ndị isi ndị igwe nke anyị achọrọ igwe nke ụmụ woru nwaanyị nọ na Sokoto mara parịparị were excitement na ha na-eji ise foto wee chọrọ ha jewe ikwe ka ọgwa ndị be ha bịazi n'egbu anyị. Unu anụgo ka ọ fụtara mana Obinwannem not to talk of any news portal si na ogbugbu na nrepụ ụmụ eye maka ụwa niile na-akpọ ha efa ọ dụghọzi nzuzo. Ndị Benue na-eti mkpu so mana emeghe ka okwu anyị hafụ ite aka mara na ama na Biafra bụ Igbo ọgbụgba ndụ. Ọ bụrụ na onye ha pamit ka imetụ ya ka ị ga-adị ka ozi ya ebube si n'igwe pịatuo Biafra dị ka ọkụ ebube. Ọ gosiri m ọkụ ahụ si n'igwe chadata ọsị m nwa nke mmadụ na ihe ọbụla na-eme ka ọ kwụsị Biafra n'otu ose ma ọ na-eme ọ na-ashine ka multiple diamond because ọ bụ ebu the Biafra bụ the bride of all the nations. So ya ka nje agwa unu mbọ niile ha gbara wee kwere ụka tiri iro bụ anyị wabụ ndị uwe obodo ka ọ dụọrọ isi na enough maka otu ahụ Chineke si dee si na gịnị mgbe anyị repent kwere mgbe na-achite to our fathers bido mewe acknowledge ndị ahụ anyị ji na-eji ha nọrọ n'ụwa
bido chetewe ndị ahụ iwewa ndị achị na onye nọ je fụghara ego fụghara ndị nọ n'ụlọ nọrọ ndị fụwa ndị ahụ wụhọrọ iwewa na mụnwa na mgbe sọvaịvọ a mụtara m n'ihe agha ọ bụrụ chi gbawa ọsọ ndụ mgbe ahụ enwe m ọkpa nji agba maka anọ na IDP nwaanyị German ndị so ndị Red Cross so jie na-eme ime amụọmụwa bụ okwute 14 ụbọchị 14 nke ọnwa 14 nke 1967 ahụ. So abụ m sọvaịvọ nkwa ikwere ndị ahụ bụ na gị na ọkwa ịhụ this rising sun dịka Chukwu Okike chide na mbụ ahụ ndị gburu anyị che na-ewere ihe ha butere ha ma na anyị ba na-egbu achara na-agba ya mkpe mkpọ ya ọ bụ ebe na mgbe ahụ ha na-achị na anyị dị 30 million ha gburu fada uto na ha amaghadụ ndị anyị bụ ha amaghaghị esiri anyị Afrịka amaghaghị esiri ha so 13 million ha gbuo gowon ha gbuo 5 million jukanụ gowon ndị otu eke na ọnụ dị ha aka bido oche hụda agha na 1967 ahụ nwoke Benue bụ the first commander chief of army staff wụọ na April dịka bụ igwe chituo ya with aircraft ọwụọ na plane crash 1967 na agha ahụ ebidoche onye Benue amaghị ihe ha ji ebe akwa ha na-ebe mana ọ bụrụ na ha chere ụta obido ya melafia ji gwa ha ma ndị Plateau wee kọndemụ kwuo na ihe ọjọọ bụ ihe ọjọọ kọndemụ agha ahụ ndị dịka gowon uhuru kpara ị mara na gị na ha ga-ewere onwe ha n'ohu ha joinzie their original brother bụ their own offshoot maka anyị na ha na-ebi enweghị n'ihi history of war na anyị na-egbu onwe anyị maka anyị dịka mmiri ọ bụ ebe o jite ikwe anyị ha n'ọnụ mgbe agha ahụ bidoro ha kpọwa anyị nya mmiri ụfọdụ na-eche na akpọghị ya mmiri na ọhịa ọjọọ no ọ bụ ihe anyị bụ Igbo bụ mmiri zuo ụwa niile ọnụ mana anyị chefuru ndị anyị bụ werezie ọbara onwe anyị ahụ dị nsọ dịka Ken na-egbu nwanne ebe maka eyi ukwu ihe nke ụwa na ine ya wuru na that native doctor nke Ezeaga ka ya na ihe ụwa ji wee eje kịta maka mgbe anyị na-eme mma isi ihe na-eme ọbọ ụta ahụ echi buru igwe kwekọrịta na-ekpochefu na ya n'ụwa ụta ahụ ka eji kpochefugo ya na mmụọ ụta ahụ ka ọ na-adị ndị ji ọbara ya na nshi ụta ahụ ka ọ dị gowon na ndị egbere ya olesi na ha chirili n'oge wee sọfụrụ igwe na so ka anyị iji na-anata na bikonu na ihe na-eme anyị shi anyị n'aka iweta solushon edokwa anyị n'aka bụ otu ha na-emewa kịta ọ sagoro anyị mbara ị na-ekwu ha na-achị unu 2027 ebie aka ma na ọ bụ ireconfirm your slavery na this bondage so ụmụ nwaanyị anyị ga-evute ụzọ ọgụ a ọ bụghị ọgụ eji egbe na mma anọ wee nụ maazị Nnamdi Kanu ha maara na okwu doro isi ha maara na enweghị ihe o mere so kịta ihe a na ha atagharị bụ emekwe Tinubu ewere ya na ya eme ihe ọma bụ gịnị agbanyeghị na ha enweghị evidence ahụrụ ọba bụ ozi anyị na-eweta na ha nwere ike ịta ya nga o were ya na ya ihe amnesty ka e wee grant ya ka e wee votu were ya 2027 ndị Igbo biko na nwoke na nwaanyị onye weintere aka anyị ji eri ede Chineke na-atụ votu Naijiria 2027 Chineke na-enye anyị saa na-edere anyị ihe na wọọlụ nke eji ụwa ji bido anyị ama so bikonu ọ bụrụ na anyị mee ka ụmụ nwaanyị anyị ga-ejikosi na ihe a ndị ụmụ oru nwaanyị na-awabata abịa erepu anyị achọ iteke ova anaba anyị duto na anyị wee aha edowezi nsọ ana aha edowe nsọ ana bụ anyị ada edowezi matrimoni bed matrimoni asọ aha edowezi nsọ ana bụ anyị amaghazi na ọbara nwanne gị bụ ọbara dị nsọ ọ bụrụ ndị Igbo ka a na-eme kọlt maọbụ na na-aga nke ije n'ime ọsọ atọrọ ụmụnne gị eje ahọrọ ọga na-erechi ndị mba ọ bụ ebe nsọ ana ahụ niile kpatara ọjịchị na ya ga-ahafụ ụmụ woru nwanyị ha run over us ọ bụ ebe ọ ka jidoro ha isi na that gịnị under that bondage Nigeria ha ghiri iyi ekwekwuru na ya mana Chineke jigoro eke vuo agha kịta ọ bụ na ha mee ya emekịta mee pim na ha erelize maazị Nnamdi Kanu dịka ha jiwa ahụ saịn na ha na-ekwete na ọ bụ arụbụ ha mere na-enweghị terrorist gbugoro hundreds of thousands of people na Nigeria ejidere na try ya na judiciary Nigeria mana iji maazị Nnamdi Kanu ma ụmụnne m na unu because na asị na adịghị mma bụ uru ndị nze
a na-eshi Arab world chọrọ ife data Arab culture na ekweghị anyị Arabization ifutere ha ihe ha 5 billion dịka mmadụ ihe hook up girlfriend 5,000 naira ewetere ha na assembly House of Assembly by ọnụ emechi ha ha ghọọ osu na-ewe ha ọnụ. This is the problem anyị na-ewe ebe ahụ. So ọ bụ ebe na ha dị ekwudo okwu na-ana erepụ ụmụ anyị ewe ha osisi n'ike. So na o ruo kịta ụmụ nwaanyị anyị biko na ọ bụrụ na o wutere anyị onye ọbụla kpọrọ uwe nwaanyị bụ ihe dị nsọ eji gị na onye nyere nwoke bụ embodiment of love ịhụnanya ka e wee na-afọm bond that family bond family Igbo bụ family. Ụmụ nwaanyị unu bute ụzọ wee mee gịnị mee ọkụpaị n'ọnụ ụzọ niile eji aba gọọmenti haus niile bụ ndị gọvanọ akpọrọ chief security officer na-enweghị ha na-eche maka na that chief security officer bụ na infidel bụ na ị ga-anọ abịa nwunye gị ejide nwunye gị n'ihu erepụ enweghị ikwuru enweghị imewuru. Ọ bụ ịchụ maazị Nnamdi Kanu jee na foreign land jee kidnap ya. So ka anyị na-achịkọta na ya bụ okwu ọ bụrụ na anyị mee ya observe na anyị ga-eji ofu obi mee because ọ dị ka na edict nke izizi bụ agbamndụ ndị Igbo 30 Disemba n'afọ niile family ọbụla especially ọkpara ọbụla na obi ọbụla otute mmanụ ka anyị eji gbaa bụ ndụ a na-eme ka pilgrim ọ ga-abụ anụ pilgrim ịgba ndụ ahụ bụ ireview anyị reactivate the memory of gịnị ihe agbamndụ ahụ bụ ama amasị ihe na-aba adulteration idina nwunye mmadụ na igbu mmadụ. Ọ bụ ebe ihe na-aba eji gbaa ndụ nature ahụ bụ ihe pụtara omenala original omenala nna nna anyị ha emewu ya na 30 Disemba ihe niile anyị mụrụ na mba niile ba ya ahụ dịka ejekọ ha eje ụwa niile eme gị na ọ bụ ebe na ya sanitize wee bido sanitize wa the land abụrụ ohu obi kwekọrịta n'ịdị na-echeta 30 Disemba and 30th May anụwa bụ icheta ndị ahụ wụọrọ anyị n'ihu agha Biafra maka ha awụghọkwa because na mgbe ahụ ha gburu anyị asị na 30 million ha gburu 5 million na ha ji ọnụ ha asị na anyị dị over 70 million 50 years after ndị gburu anyị bụ gọwan ha ka nọ ndụ na-ebe anyị ihe a na-egbu ndị be ha kịta bụkwa the same people bụ ụmụ oru anyị ahụ ha kwetere na gana na ha wee bịa gbuo anyị ka mekwe ka ọ dịrị ha na-aga ma ọ bụrụ na anyị kwenu ndị be anyị si na onye ekwekwe na chi ya ekwe. So nke a bụ ka o si dị anyị na-aga na-atị maazị Nnamdi Kanu na-ekpere site na amara Chineke enweghị ihe ga-eme. A gwara m ha nọ m at the last point ihe a na-achọ ime enwere prophetess Ada nwanyị Ada Zion ọ nọ n'ugwu nsọ ife si na chi ugwu ọ bụ ebe mụ na anyị defuru edict ịkpọ ha World Igbo Peace Accord 30 Disemba n'afọ niile kpọọ ha after Ogunumberg dachara maka ọmụ gboro Ogunumberg mụ nọ n'etiti ha mụbụ Okwute iri na ebụnọ ndị bụ Israel Kanu nta Kanu anọ m n'eke den ike ekwere mmadụ nọ m n'aka anyị ka eji kwụsị ekene eji vụrụ ya kwụsị n'ihe anyị ekene we ya na-achị ihe a na-erepụ ụmụ nwaanyị ahụ egbu enweghị unu ekwu ọdụ unu mma nsị Kanu ta ha fe na ịbanyekwe inside ekwere ewere ihe ọ na-ajụ ọjụọ ndị ọzọ chiwezie ekwere mmadụ na-achị azụ ebe a ka unu ji kwụ ọsọ ahụ anyị na-afụkọ agịghị ọkpụ n'ọnụ gboo ọgụ ụmụnne ebe a ka nsi kpọwa ha na-abụ kpọọ ekwere mmadụ si ha chịrị ndị politishan mgbe ahụ bụ umeahịa bịa nọ teaching time that saves 9 kpọwa leadership of IPOB with maazi ha with Kanu nta with other people ha mechie ekwete si na ga-ewe that peace accord ekwere mmadụ na owe ekwetere he was speaking towards that believe m no so n'ihe eji were eje mee scapegoat ndị Britain bụ ndị soro okwu ọnụ meso na omume maka ọkwa ha bụ ihe ji anyị na data out of Egypt ihu na ị ga-abụ prezidenti Naijiria bụ na ị ga-abịa maintain otu Egypt ahụ na-aga na-egbu anyị ndị dịka ọ ga-adị ọfishal otu a unu ahụkwa ndị be na-ebekịta ike egbu ha ọ ga-adị ọfishal na ferocious animals a na-ama ha asịghị na Fulani terrorist abata ime ọcha bata vileji ndị mmadụ
and 650 something village Ebugona, the whole of those tribes. Also Chineke mere na nke a n'Igbo ka dị ụta. So biko ka anyị chịkọtawe ọnụ. Anyị na-agba mbọ ebe ọbụla anyị nọ ime sure na Igbo na Afrịka bụ ohu obi nwanne ndị Igbo. Anyị na-ekenekwe gị na eke ọrụ gị na afụta ife unu gị na-eri na mba niile. Mba ọzọ anyị na-agba bodo ka ikwuru anyị fọmụrụ Pan-African Sport and Culture Club akpọrọ New Rangers. Then enwere vision na concept anyị ji fọm vision na concept ahụ bụ One Africa for All, All Africa for One. Maka na Africa bụ ihe bụ the prophetic last kingdom. Mana ebe esi ejewe na ndị ji Olympic torch eji ejewe that last kingdom bụ ndị Igbo na ọhụ agbamndụ ahụ with nature, where the natural law, where the power above every other power. Mana ndị abịara be ha anọghị duto na iwa ka bụ a house divided on its own. So site na through sports and culture, ọ bụ iru ọma eji na ji aga n'ubi, ọ bụ ebe usoro ahụ ndị Igbo ji migrate anyị ji wee chi na-eje anyị gọzie mba niile. Ọ bụ ebe ihe kpatara na everywhere anọkwa na diaspora, ọ bụ ndị Igbo na-abụ center of unity ndị Africa niile ndị ọzọ. Now in that faith ka anyị ji jide league ndị Africa, jide membership league ndị Africa na Hamburg Sport Bund, Hamburg Football Verband and DFB. Ihe a bụ the best foundation and platform for human development. Na-bụkwa healthy wealthy. Health is wealth. So unu ga-agba ebe na sport industry, especially football, one of the richest industry in the world. Even the fastest way to become a millionaire. Need develop the talents. Obodo will facilities. I've been in the system. Na sponsor. No na league. Then she take kindergarten train both in handball and football. Nke na-atụ handball na German national team. Nke na-agba football is one of the best na league. So ihe a bụ the best form ọ ga-abụ ọ bụrụ na ndị na-achị obodo anyị maara ihe bụ youth development support such a platform with direct entry into the Champions League so that super talents a na-develop both from by ha bịa ha na-ahụ ebe dịka na stepping stone ebe ha ga-land eyi ha direct entry without any ime exploit n'udo ọbụla. So anyị bịakwara wee fọmụọ that club wee bụrụ gị na ndị Africa niile ma ndị ọcha everybody belong na. Then ihe eji ya symbol rising sun bụ gị unu kwete na rising sun abụghị symbol sọ Biafra na symbol Africa niile. Oye eji sunshine na unu ka ga-emeche mara deep meaning ihe gbasara this rising sun maka ọ bụ ya bụ ife nke ndụ, ọ bụ ya bụ the light of the world, ọ bụ ya na-eme the demarcation between darkness and light. It was 12 in the night and 12 in the day. So I consider una amara ihe symbol ihe hụbama rising sun abụ na ihe hụbama Biafra bụ. Mara na Biafra bụ ndị eji eme ka Africa were ụwa. Biafra bụ ihe eji revisit that covenant history na-edeghe ya ka anyị mara eziokwu dị n'okwu Chineke wee si n'oru pụọ. Anụmachi unu ya makwara na anyị mma. Udo Chineke chịa na ndụ anyị niile. Ndewo. Ndewo okwutiri na abụọ. Ndewo nnukwu mmadụ na Hamburg, Germany. Odogwu Nkanu ekene m ebe ọ bara ụba. Na-ekenekwa gị dịka isi wee bịa nọnyere Obinwannem na studio ịkọwapụtakwa obi gị n'ihe gbasara Biafra na ihe gbasakwara New Rangers Club. Anyị na-ekene wee na-asị na oge na-abịa abịa anyị ga na-anabatakwa gị ka ị na-abịakwa na-akọwakwara ụmụ Igbo ka isi wee mata ihe dị n'ala Igbo na ihe a ga-emekwanụ ka ala Igbo dị mma, ọkacha ndị nọ na Germany, Hamburg, ka ha wee marakwa na o nwere ihe dịka ịbịakọta ọnụ. Na-ekenekwa gị dịka isi ekpokọkwa
ekwuchitekwara ndị Igbo ọnụ na ya bụ African Unity Gathering, and enwere ya bụ flyer ise ndikwara mbọsị a gbasara African Day nke na-abịa abịa. Achọrọ m ka ị werekwa ihe dịka nkeji ise wee kọwakwa ihe dị na African Day nke a na-ekwu okwu ya, ka ndị na-participate kedu uru ọ ga-abara anyị nwa, and kedụkwana ihe ndị mmadụ ga-eji wee marakwa ya bụ ife ka esi akwadobe ya, then ka anyị wee chịkọta ya. Ndewo. Okay. Gbasara African Day Hamburg. Yeah, African Day Hamburg nke ise ndụ fly ya ka ọkwara ndị be anyị, African Day Hamburg has been an annual event. Ọ ihe a na-eme n'ahọ. So emegide a na-ada emevu ya na Vansbeck mat. Then